gịnị na-eto? Ọ gịnị? Mommy, you don't want to take my pengu. She broke. Ka onye gịnị a na-asị eri? Na-eto Chukwu. Asị m ọ gịnị? Kedu ife unu na-etili mkpu de? Mommy, they will mua pengu. Gị nwa bengu. Yes, o broke. Nyewa on now take mua pengu. O breki nyanwa on. Yes. Gịnị bụ breki n'Igbo? Okuwa nyewa on. Oke ọ kụwa nyanwa on. Yes. Oke bengu anụ ọ na-akụwa akụwa. Yes. Oke gịnị bụ the bengu n'Igbo sef? Okuwa ina tine akagi. Oke ọ kụwa ihe ị na-etinye aka gị. Yes. Alright. So, o will mua ina tina akagi. When I wear it, well, we come down. We see why give away mua bengi. Ikuwa giwa on. So now see all the mua yili. Oke ọ na-asị gịnị? All the mua yili. Oke ọ dị m nwaanyị yili. Yes. Hey! So I'm not saying no. That this for mua. He not gonna take mua on because ikuwa giwa on. Oke, ọ kụwa nyanwa on. Yes. Wee chọọ ka o teke gị nwa on. Yes. I wee sị mba na nke a bụ gị nwaanyị yili. Okay. Alright. Chinzitere m. Yes. Ebee ka gị nwaanyị yili nọ? Mom, so Neto Chukwu were mwa inyili. We see that obu nyewa inyili. So then once Neto Chukwu, yemu that thing. Chedu, ị na-abalụ m mba? Oke, otu a ka isi gwu ya. Alright. Because mwelu iwe. Okay. Neto Chukwu, yemu that thing. O we see mba, iya bu my bengu. But mom, obu the first one. Ikuwa. Gịnị bụ first one n'Igbo? Obu the ofu onye. Oke, ọ bụ dị ofu onye. Imebie nyewa inyili. So then, because mfuya with my own Igbo anya. Okay, for ya with your own Igbo anya. Okay. Okuwa o maybe nke ya. Bia kute ya wesi ngagwa mommy. Owesi mu dalu biko dalu. O sị gị daalụ. Ka ihe bụ daalụ n'English. Sorry. Okay, sorry n'Igbo bụ daalụ. Okay. Dalu. Alright. Wesi ya okay. Now, ona bia nasi na this inyili. Ufonyawa. Oburasi. That is no wasi. Kedu onye nwe nyiri? Kedu ka isi mara na nyiri nke a bụ nke gị? Because Ọkụwa all one. Yes. Neto, gịnị melu iji mara na nke a bụ nke gị? O nwee ife dị na ya gosi nọ nke gị? Watermelon the mua. Pineapple bu mua. I don't know what is this one. Kedu ife dị na nke nwanne gị nwaanyị? Strawberry na heart. Okay, strawberry na heart. Strawberry na heart dị na nke nyanwa. Yes. Water And also pineapple. Yes. So nke anụ nwaanyị na-akọwa na nke a nyiri gị. Nke dọbiri adọbi bụrụ nyiri onye. This one. Yes. Sister Zite bụ this one. Nwa agụla, Neto, kedu onye dọbilu nke dọbiri adọbi? Obrasi. Neto, cherugo, Neto isi na ịdị gịnị? Ịdị telling the truth. Okay, trust mụwa na ịdị telling the truth. Okay. O nwere ihe gbasara stika na trophy n'ikpe anyị na-ekpe here. Neto, Chim zitere m isi na onye dọbiri nke adọbiri adọbi. Ọma megin. Okay, ọma zuo ike kwuo okwu wee si the truth. Okay, wee sị ka the truth. Hai, Chineke melụ m ebere o. Ime ihe ga-eme kịta? Neto, nke anyị gba n'aka gbapụta gị ya dowegodi ime na that dining table.
dowegodiri m ebe a. Ndị misunderstanding. Ndị misunderstanding. Dịkwa misunderstanding. Zite dịkwa misunderstanding ebe a. Nke mana ndị misunderstanding. Ị na-misunderstand. Nna misunderstand. Gịnị ka misunderstand? And gịnị bụ misunderstanding Igbo? Ị na-avụ ntị. Ị na-avụ ntị. Ị na-avụ ntị. Nna enwe abụ ntị. Mba, ị na-avụ ntị. Nna avụ ntị. Zite, ọ bụ ogo gị mkpali. Nne gị na-enwe avụ ntị. No, sorry, no. Nke bụ na nna enwe avụ ntị.